confusing these kids. We're also going to declare a war on them. Otherwise, we'll come and take you out and burn that place and clear it out of Anambra. Anambra cannot condone those kind of people in the state. We are going to begin to register them. We are going to document to you malaria and so on. Let us know. We come and visit. Soludo si na aya na dokumenti ndị eze nwanyị ma ndị dibịa o setigonu asịkwa m kwuo ezigbo ife ka anyị malụ nke wu nke ụfọdụ ya sịkwa hey na-achị imete omenala aka na omenala ka na-achị kparị emechi bịa kọwalụ m ka ife gbasara eze nwanyị na dibịa si wụlụ omenala anyị ma ọtụtụ dibịa anyị ma dibịa wụ dibịa mgbọrọgwụ na-agwọ ọrịa dibịa na-eme ezigbo ife mana ndị na-enye ule ndị na-enye ule na-elegasị ife ọjọọ dị iche iche anyị amụghị nke ahụ anyị ghọtakwala na ọtụtụ ife na-abastadize ya ụfọdụ na-emegasị ife sọrọ ha ọ dị mmasị dọkụmentị ya onye ejidere ọkpọ onye okwu onye nyere ọtụtụ ife ọjọọ na-emezi. Enechego m Igbo tradition anya na-ajụ ife niile obidoro from mbụ ife niile ọdụ n'isi mbido nke wụ na si kọwa ọgwụ ama na ndị Igbo nwere omenala enweghị ndị enweghị omenala ma ọwa ọdịnala etu ha si eme ife gasị mana ebee ka nke ịkọ ọgwụ si bịa anyị aghọtachaghị. So anyị na-ekene Chineke n'ife Soludo chọrọ ime si dọkụmentị aha ọ dị important. Achọkwu m iji ohere a wee kwuo okwu o nwere ife na-enotisizi n'ebe Anambra nọ ndị Anambra mụ akwụkwọ onye Anambra ka unu ghara isi na m akọndem ndị Anambra ife gbasara oke ite a na ọgwụ niile agasị asị ha na ọ dịghọ n'akụkụ Igbo ndị ọzọ mana ọ dịka ọka nkụ na Anambra ọ dịka ọka na Anambra. Awọchị m vidiyo JPAC ụbọchị o nwere ife ọ na-ekwu ha megecha ife niile JPAC na-ekwu ntị ha ma ga-ekewe ntị mana nke ahụ banyere unu n'anya ejibe azụmafịa malụ ndị Anambra azụcha afịa akpọrọ ndị be anyị bọyị onye nọcha ahụ niile ọ ya anọcha esetụrụkwa ya zụọkwa wụrụkwa nnukwu mmadụ kpọrụkwa bọyị ndị nke a na-akpọcha bọyị ofu ịtọ ebụọ a na-akpọgasị mana unu n'anya ụfọdụ ndị Anambra anyị ahazi eme ife bọyị ndị na-emekewezi ewu ịnanya ụfọdụ ndị Enugu ndị Anambra zụrụ ọha wojezie ma ụfọdụ ndị Ebonyi ha nwa na-emezie. Ndị Anambra na-emekwa ezigbo biznes gasị ụfọdụ bakwa manufacturing mana ọtụtụ n'ụmụ anyị abago ife ọgwụ oke ite ọka na ndị Anambra. I'm sorry to say this so mma agwụ na eziokwu ọ maka na m fụrụ na ya nna m nwawo onye Anambra eletofu ndị be anyị nọ n'ife oke ite. O nwere onye ụbọchị a that was last 2 years Christmas mụ na ọ na-egosigasị m emelu vidiyo asị 50 richest dibia o gosiwagasị ama afa ha a na-akpọgasị afa ha richest dibia nnecha ya nsị ọ dị ife a ka eji etu ọnụ onwe onye na-enwe aṅụrị maka ụdị ife a. Ife niile ọgwụ ndị ha ma agwọ ọgwụ mana ndị kọlụ maka ọgwụ nwere repercussion mgbe ọ ya eset mgbe repercussion ya ebido enwere ike 15 years nụgasịa na ọtụtụ ndị na-agba ara 15 years coming 10 years coming. Anyị anụgo akụkọ ebe asị ọgwụ ofu onye bubata maybe nọ nna ma nwanne nna bubatara
a na-achọ ibupụzie ọ na-akọsụ ezigbo nsogbu ejezikwazie na-achọ ndị ụka a na-akọ ndem ka abịa bupụ ya maka emechakwa ndị ụka ka a ejikpọ ka abịa bupụ ya. Anụgo ọtụtụ akụkọ ife ọgwụ na-eme, mkpamkpa ọgwụ na-eme. Ọtụtụ ndị be anyị hapụzie azụmafịa ife ebe agbakaila anya ha wụ oke ite ma ndị ejechala asị na egwuru wayo na ọ gaghọ. Ụfọdụ ka na-agbaje, ụfọdụ si na scam. Ọkwa ụbọchị ofu dibịa ama na Ọkịja ka ọ gịnị ka mmadụ jekwuru ka o nyere ya aka nnapụta onye ọzọ ego, emechazie ọ dịka anapụtala onye nke ọzọ ego etu esi eji atụ mmadụ na arụsị. Dibịa weluzie ego gbafelu, akwa ama na Abuja ka ọ gbatara achụwa ejide. Ụdị akụkọ a na-anụgasị. Ejibu biznes mara Anambra. Onweghị ebe na Nigeria, steeti Nigeria karịrị ndị Anambra na azụmafịa. Azụmafịa na-enye ezigbo ego. Ndị Anambra wee bakasịchaa nwa ọnọdụ ọfụma, mana ndị Anambra na-ahapụzi azụmafịa, ụmụ ha na-aba ife ọjọọ, ụfọdụ bazie ife ọgwụ. Ndị woji azụmafịa wụrụ ndị Enugu na Ebonyi. Dịka JPAC si wee kwu, the next 10-20 years ndị ya na-afụ ya na-elid real money on ndị Enugu na Ebonyi. Obidogo obele na-egosi. Eji azụmafịa malụ ndị Igbo ife gbasara ịgba bọị apprenticeship system a na-amụzi n'obodo oyibo Harvard School. Ịma mgbọsị TEDx bịara ebe a mechie a na-amụzi ya as not the best business incubation n'ụwa. Ọ bụrụzi ife a na-study na university na-akọ ndị mmadụ na-eka ndị a si incubate na-enwe ego. The man mere research ya bịa na Alaba mechaa research wee gbasaa ya before ịmalụ ọ bụrụzie part of studies a na-eme na school. Nya ka ụfọdụ ndị Igbo na-ahapụkwazị nọ oke ite. Anyị nwawo ndị Anambra bie n'isi agbakazi ya anya n'oke ite, n'agbanyeghịkwa na ụfọdụ ndị Anambra balento manufacturing. Ndị dịka Innocent na-elebu parts, ndị dịka Ibeto ha na-elebugasị parts bazie manufacturing level, ọ dịkwa mma. Mana ndị Igbo anyị ahapụ azụmafịa. Ndị Anambra unu ahapụ na azụmafịa. Azụmafịa amaka. Ọ ya dị mma n'ime otu family ofu onye ma mmadụ na-abụ aba azụmafịa. Mụ na-agwụ na eziokwu. Ụdị ahụ esi eme ego azụtalụ na azụmafịa ahụ efu etu ahụ ọ efu ka ego ịntanetị. Asọkwa na ego ịntanetị adịghị mma na ị na-eme n'ụzọ ziri ezi na-akpata, mana ego azụmafịa ọ na-aka enwe weight. O nwere ike oteki ego ya ezikwa mana ọ na-enwe weight, ọ na-agba. Ọhụrụ ego anyị agachafu n'ahụ mmadụ n'aka. Ego azụta na azụmafịa ọha agachafu n'ahụ mmadụ n'aka. Asịghị m na ọsọsọ azụmafịa ka anyị ya azụ, mana ọ ya aka mma ka anyị mewe azụmafịa da na ụfọdụ ife ọjọọ agbakarị ndị be anyị anya. Biko kelee ebe oke ite dị n'omenala anyị. Ebe ka oke ite dị n'omenala anyị. Gbana m ebe gosinụ m ya ka m fụ ndị sị na ha na-eme ife omenala. Kelee ebe oke ite dị na history anyị. Kelee ebe oke ite dị. Ama m ebe ọ dị anụbụghị maka ya. Even ọgwụ ego ha na-ekwu maka ya ma nke ndị Nollywood ya egosi ụnụ abịa tie mmadụ aka n'isi ọgbawa ego. Asị ka ọwụ ijoin kọtụ niile eme ife ọgwụ ego. Ife na-aghọta awụ na ndị kọtụ ahụ nwere ike nyere gị aka. Ngwa nwekwara ka ya esi maka ife kọtụ adị ka aka nni kwa aka ekpe akwa aka nni, mana ọ na-ele isi maka mmadụ kwa ụfọdụ kọtụ ji achụ aja. Mana nke a na-asụ abịa tie mmadụ aka ọgbawa ego asị ọgbọ Nigeria dollar naira why na ọha agba dollar
why na ha agba pounds ife niile ahụ wasị ife niile na ndị movie na-emekwu mistake wee na-egosi ọtụtụ ife ọjọka. So anyị na-ayọ Soludo biko ya mee nke ọ chọrọ ime ọsịsọ, ya dọkụmentị ahụ ọsịsọ ka anyị marụ ndị wu ndị onwe ife eteresi to onye ọbụla. Ha kwesịrị na-akwụ ezigbo tax, akwasị na biznes ka a na-eme, ha ya na-akwụ ezigbo tax na steeti, ha na-akwụ tax ezigbo tax gbara agba. And onye achọpụta nọ na-eme ife ọjọọ sekpụrụ ya. Ọtụtụ mpụ ka a na-emezi na be anyị, ndị be anyị ọtụtụ ndị be anyị chọzi ime biznes zụọ afịa eji mara ha. Oke ite onye ọbụla oke ite. Soludo biko mee nke ọsịsọ, rejista aha. Onwe onye afro na operate without license sekpụrụ ya. Ofu onye si no tax ka Soludo ma no tax ka ọ na-achakwa na ndị dibịa. Nna ụlọ ndị aka ya na tax ndị dibịa na ndị eze nwaanyị si n'ala ha. Na ụlọ tax ka a chọrọ iji wee mee na ọsọsọ documentation si na aha. Akwasị no business ka a na-eme, inekwuzie eze nwaanyị apụta. Ọ nọkwa na mmiri, o tinye kamera n'ihe, ọ na-eme selfie. Ma ndị dibịa ha ncha niile pụtaziri. Onye bi o tinye kamera wee na-egosi rotten things. So even ji me video ife enyonyo a ka kene Soludo ka m gwakwa biko nya ma ọsịsọ. Ndị ba alụ na-eme. Njikwa ohere a na-encourage ndị Anambra gbachiakwana na azụmafịa eji malụ ụnụ. Gbachiakwana azụmafịa wụ real money na-aba ezigbo ọgaranya. Ị na-emegodo ife ndị ọzọ jidekwa na azụmafịa aka. Dịka isi ene n'ife onwe ife ị nwere ikwu tinyela anyị na comment section. Gbasakwa ozi a afanwụ Azụka Oje. Ngwanụ.